They say that pastor don't go knock a person wife. Now the man go set one big trap for this pastor. Now so pastor enter inside the trap. Now the man catch him. Come aside for here. Come they tell us so see wetin dey happen since 5 years. Say woman we don't get 4 children with am. Now this pastor get man they knock for back. However, we go find out how this thing take dey happen. Welcome back to Balabas GC. If today na the first time we dey come across this channel, you are highly welcome. We still dey here. They bring you the update. I beg you, may you share this video and drop advice for this our brother as he come here. Come need them as they hot. They say one pastor don't go knock one man or wife. Now the man come here, come they tell us wetin dey happen. We go play the video, may you watch before we go come back and continue. Please, I want you to share this video as long as you don't finish watching the video, because things they happen these days. We don't even know wetin they happen again. Now the church we supposed now protect us. Now then they put men now for barrier. The pastor don't make this man now run kitty. Watch this video before we come back continue. Adam mabiko umunne mu ndi Igbo umunne mu ndi Imo ndị niile no ebe dị iche iche. Ya nwanna anyị nwoke o nwere mkpa oburu bịa. Ndị mkpa oburu bịa sọsọ mụ ga-anụ ya. Ụkwa sọsọ m ga-egbo nwunye. Kama okwucha ihe ọ ga-ekwu, ndị maara onye a na-ekwu okwu ya dọ ya aka na ntị. And okwu abatago n'ụlọ ọrụ Protect the Weak International Foundation. We will follow this case up to the last detail, because ihe a wiyi ndụ egwu nọrọkwa n'elu ihe na ihe o mere nwanne anyị nwoke a. Ọ dị mma, nna m aha gị gịnị? Aha m bụ mmadụ abụchi Nnekwem. Esi m Imo steeti nke atọ South Umuobodo. Ọ dị mma, o nwere ihe bịa kọrọ anyị maka otu onye pastọ nara gị nwaanyị gị ka ọ na-achị narị ọ nara ya anara ka ọ na-achị nara gị nwaanyị gị anara? Ọ na-achị nara nwaanyị ma anara. Okay. Kedu otu o siri bido? Otu o siri bido bụ na anyị bịara bata n'Owerri a because Ọnịcha ka mụghachi bata nga. So ya bịa mitie m na my wife ebe anyị nọ na ya. So na ya chọrọ ka anyị na-abịa chọọchị ya. So m wee lecha ya anya wee kwetesị oke ka anyị na-aga chọọchị a. Along the line, man I got the church with my wife. We chopped on the man who a humanizer, and the honor choking wine, and the we on a one mother call name. So my wife who Chinelo or form. Where see her. Now I have a church here. Now when her lights on at this church. So the thing be na a ceremony along the line, my was going to get it. So on here all this way. Last month, I got a member make a report maka the man. Because I be a bruise boss in Monani every day. Ya bacha bata. Ya na call my wife na after bacha fuel. Na ya na bata 40,000. Mana can we mata na yara nwaanyị gị na ai. Kedu ihe hụrụ? Okay. Ihe hụrụ ndị we mata na ya na nwaanyị m nwere affair. Last week. After Sunday gone before Sunday nke ọzọ ka m bịara nọrọ, my wife was na mmanya eji ha ahụ. So m bịa kpọọ my wife ya sị na mmanya eji ahụ then na ọ nọ be ha. So m abịakwa rụchakwa ọrụ that evening maka ana m agba Imo bus drive back to their house. Leche ya na mmanya eji ha ahụ n'eziokwu. So eburuze mmanya bute Owerri a oru na Friday mụ burukwe ha na moto hospital nọ na Mgbirichi ka m buru ha wee je. Ọwụkwana da my wife kpọrọ m na phone. Ọkwa di na brother ya kpọrọ m na phone. Me buru ha buga ha ebe were kwa my 7,000 na pụta na amaka ọhịa were 7,000 na gba 10 litre of fuel buru ya buga ha ebe ahụ lọtawa. Oru na Saturday nke nwanne nya aha gara aga ma m na-apụ n'ụtụtụ my wife ọtụpụtụrụ m ọnụ. So m bịa pụọ ya na-eweta aka ebe 10-11 m bịa hụ number 1 miss call nne ejighị ama m na oji na brother ya kọsị ihe ahụ line nne ejighị dị ihe ahụ. So junior brother ya wee mwe kpọọ the number ebe aka 12 ya sị na ha gara hospital na ha na-akpọ ma na-epi mgbe ebe mana ya si ya ele nke na ị na-akpọ m ana m epi call na wekwasị iji nọmba gị ji wee kpọọ m ọ gị gwa nwanne gị nwaanyị akpọ ya sị na nwanne ya nwaanyị sị na ya gịda akpọ m na mị na ya na-eso okwu. Mgbe jiwazi ele ihe na-esere mụ na ya along the line na anyị kwucha anyị akọtụọ ya n'abalịzi Saturday m wee bata na ya dị ebe after 8 to 9. So bata na ya dị ebe after 8 to 9
wee ozugbo nna batara paakịcha moto gbachie gate my wife gara shi na hospital bata na-agwa nwanne ya nwaanyị dat na ya chọrọ ịgacha na hospital a na-enwe ihe ha si ya weta so mma efilie like na ọ ga-agwa m na m bịa drọpụ ya wọt anọ m n'ala ya hapụ mgbagobe n'elu mechaa ihe ọ na-eme n'elu so my mind so m na ije nwa chọrọ ịga utikọlụ ọzara na na-enwere onye nọsọ nwunye or something must so mebiri ụzọ pụọ na ya dị n'abalị ahụ ọ maha na akpọrọ m chere ya na ihu road ebe akwa akụma ya agafete banye moto ihe a na-emezi ebe after 9 na-agato 10 baiga moto m stọpụ next moto baiga ya pụta na akwa akụma junction rituo ma ritikwe na moto across ebe ndị fruit nọ ya nwere onwe ya were ụkwụ gbago ebe katọlik chọọchị a n'ebe ahụ baikwa anọda moto ma akwụsịkwanya res moto gwa draiva sị ya lee moto a na enwe nge elebanye moto a na anyị metres ka mara ebe ọ na-aga draiva sị no problem maka ọsụme na ya matara so eruzie na amakọhịa market my wife wee rituo na moto ahụ ọ rituru ma asụzie draiva ahụ mgbe ya gachie ya gakwa ihu bade na ote n'aka nna agwa ya na ana m anụ kepụkepụ na ya na dama na ayị na ya na pastọ aha Peter ọsọ aha ya were Reverend Peter Eke o nwere chọọchị na Animal Kingdom na Egbada Old Road Animal Kingdom aha chọọchị ya Resurrection Assembly Resurrection Assembly nọ na Animal Kingdom the man bụ onye Ụmụahịa Peter Eke so ya wee ozugbo na-eshift ebe a ma wife risuru na moto gafe ahịa makọhịa nna ha agafe lekwa ebe dị mmanụ were moto ya tiga na akụ dosbin aha dat dosbin ayọ na anọ na amakọhịa ebe a bade na o wetago aka to 10 abalị anyị mbịara anya sọsọ m nwe ihe kwụrụ ihe mere ụmabịa su moto aha ya agafekwa obere moto agafe mewere ego nye draiva gawa mewerezi ụkwụ aha m na-ewere apụta na my wife ịpụta n'ihu the man face to face nwaanyị gị gawaziri ebe ahụ that man paakịrị moto ya ọ gawaziri ebe a that man paakịrị moto ya nwaanyị onwe gị trace kwere na ihe gakwa that side nọrọkwa ebe ahụ nwaanyị onwe m trace ya gakwa that side nọrọ ebe ahụ anọzi m ebe ahụ amụ lekwe the man ka o mepụdo ya ma dọrọzie dọọ the man si ya eme gị na-ekele m na ya pastọ ịma na nne trace gị ịma na nne trace gị nwaanyị gị ọhụrụ gị mgbe imege ha nwaanyị m hụrụ m ya ihe nwaanyị m hụrụ mere ya china ya ọ dị very surprise ịhụ m ya chi the other side baiga moto the man ya bakwa moto mgbe ọ hụkwara gị ya baa moto the man mgbe ọ hụrụ m then after ọ batazi moto a mụ na the man bawazie mba the man bụrụzie jaakị nọ na moto ya ka ọ kụọ m letara ama ma plan ọwụ na ọ ka ọ kụgbuo m ebe a ka ọ gịrị ka ọ sịrị nwa agwa na mụ na mmadụ agaghị azụ nwaanyị ọzọ so ka ọ kụgbuo m ndị a ihe mere ma bịazi werezi ije ọsọ shiftuo ihe ọ na-agwa m na ya ga-egbu m na ya ga-agwa m na ya ka mkpata ego na ya ga-agwa m na enweghị ihe nwụ na meji 1 naira because ofi na ana m agba hypochest atana na meji 1 naira onye a na-agwa gị na nwunye ya nwụrụ last 2 years ise pastọ ka nwunye ya nwụrụ last 2 years otu agosi achụgharị ụmụ nwaanyị chọọchị ya many of them ahapụchara chọọchị ahụ many of them na-abịa chọọchị ahụ ahapụchara chọọchị ahụ bọta ama m ihe nwaanyị me na-ebiri na da chọọchị so ka ihe ahụ meziri ka ọ chọchara ịkụcha gị ha gịnị meziri next ihe meziri next bụ ya were datịn ka ọkụ mmeze gbafere then ya startzie moto buruzie nwaanyị m pụwazie nwaanyị gị bakwara n'ime moto soro ya pụwa ọ bara n'ime moto n'abalị ahụ soro ya pụwa n'anya gịnị ka ị mezikwenu ka ọ bachara ọ lọtazikwa so ka ọ baziri moto ahụ ma akọrọzie road bazie moto ọzọ lawa ọ batahụ n'abalị ahụ and anọgide na ya na-akụ ebe 10-11 ọ batahụ so ihe meziri ụmụ akpọ members ndị n'aka chọọchị dama rịpọtụ ọrụ ahụ ihe na-eme so ọ ya ihe mere even that Sunday ahụ ka m chọrọ iteke action esi mba ma ọ bada uru gatara m ga-abịarịrị ebe ahụ ọga m nna ya okwu n'ọsọ ka m nkọwara ya ha ka m mara ma destin ọrị mma ka onye ga-ejizi ego ọ maazị right ya ka ọ gịnị I don't know why. Mana ihe a na-eme n'etiti gị na nwaanyị gị o nwere ndị ọzọ nụrụ ya mme ya ọma ụmụnne ya ọma ụmụnne gị ọmakwanụ gbasara ihe anya na pastọ na-eme mme ya ama ụmụnne ya ama ọ bụghị taa ka a rịpọtụwara ha ya destin na bidoro more than
5 years ago. Kamgbe 5 years. Ihe a na this thing last ago more than 5 years ago. Olee iji ka hapụkwana ya n'ụlọ gị ihe a na-eme gị gba nkịtị kamgbe 5 years. Why? Ihe dị a na-awụ ịma na since aha anọ na-ekwu ya na edina ya na-enwe ihe jikọ ya na demand. Enwe ihe jikọ duto na-enwebeghị concrete evidence. Ọtịluruzie nke ijidere ya n'aka. Emechakwana ụmụnne m ya ọmụ nwaanyị a na-anwụ ọrụ na ụmụ anọ ụmụ nwoke ịtọ ofu nwaanyị ama m ihe pastọ ahụ kwa na ahụ dị ọ ga-eji even then after that thing mechara my junior sister now called the pastor. My junior sister pastor ama na my junior sister tiri phone ya na ya record wee na-akpọ ya ihe o kwuru na ya nọ akpọ ya pastor na-eme before 7 na o mechara n'ọnọ labe na ya nọ akpọ ya na ya buru ha gaa n'ehi mgbe aha na ị nọ nwunye mmadụ ịmụ di ya kpọọ gị na ọgụ buru ya gaa n'ehi why not isi ya ka the pastor ji nọmba m why not isi ka ọ confirm all from there before ya buru ya gawa. Mana before that night a confront wala pastor anụ face to face si ahafụ nwaanyị gị aka before that night i jidere ya na nwaanyị gị o nwere ka isi confront ya enwebe na problem m na ya nwere before ihe m sendọrọ ya nọtara ma phone na WhatsApp m ebe m gwara ya si ya leave my wife alone, leave my family alone. Okay, ị nwere evidence? Enwere m evidence. Gịnị ka ọ shakwara na gị? Nwee evidence, enweghị reply o mere. Okay, reply ihe. O reply o mere. Enweghị reply o mere. Ihe o mere ya agwa some ndị church member ya nke ha bịa na-agwa m na the man sị na enwerekwa na ọ is just helping my wife with this one. Helping her na ụdịrị anya. Again, without my consent. Okay. So that ọzọ we have paramedian. Iwe bịawa nga na. Kedu ihe ị chọrọ ka ndị mmadụ mee adị ama ama ka ha nụkwa olu gị? Kedu ihe ị chọrọ ka ndị mmadụ mee? Ihe m chọrọ ka ndị mmadụ mee o particular that pastor. Ihe nidi ka eme ya o ka ndị mmadụ hụta ya na enweghị pastor ọwụ. Na ihe ọwụ pastor ashị, pastor arụrụ ala and ka ọ hapụrụ m ihe gbasara m na family m aka. Otu a na nwaanyị m nọ na achọrọ m ịma ọ bụ na m na ya ka ndị mmadụ nye anyị advice. Ọ bụ na m na ya ga-alụ anyị continue ọkwa na m na ya ga-continue onye ọ na n'ọrụ onwe ka hapụ inwe onye a ga-agbu hapụ onye a ga-ata pastọ na-etere m na ya ga-egbu ma amabeghị m plan ha ọ ya na-echiri m ihe m na-eri kamgbe Sọnde ahụ kwara m sukwe na ya ada aha because na ya dị ebe m bi na ya dị ebe a ọwụ nwa nwe ya ọ last born mmanya ha nọ America wụ ihe rụrụ the place sa ga ebe aha biri so duto na ọ na-eme ya mebi na ma maybe na ka nwanne ya nwoke I don't know why so ọ ya ihe kpara m ije n'ụlọ nwanne ya nwoke ka gị na ya mana ị ka bi ebe ahụ kamgbe Sọnde ahụ ebe ahụ ka ị ka nọ na kamgbe Sọnde ahụ apụrụ m di ya ebighị m ebe ahụ and ị mahụ ma ọ lọtago ma ọ lọtabe ọ lọtago akọfam m na Sọnde na ọ lọtara na Sọnde ọ lọtara na Sọnde ebe 2 o'clock because emechara m kpọọ junior brother ya sị na ha lọtara na Sọnde then ka ihe ha mere m wee kọntaktị daman ụlọ aha ebi nọ America so ya wee report chara ihe ya wee kpọọ m yesterday the thing were iwe well because o tena report about this pastor o tena report about this pastor ya sịzi m na ya ga-ahishi ya ya akpọcha m na phone bụcha m sị na ya ga-akpọ nwanne ya nwaanyị kpọkwana the pastor even today na ebukwere m na ọgọ nwaanyị na-eji ha ahụ gaa n'ụmụgoma specialist hospital general hospital ọgọ nwoke anọ America wee kpọrọ m this afternoon na m gburu nwanne ya nwaanyị gaa di ya so ọkwa ya mere ji wee gaa na ya dị na gaburu nwanne ya nwaanyị gaa di ya nwanne ya nwaanyị abụrụ nwaanyị gị nụ nwanne ya nwaanyị abụ nwaanyị o nwere ka isi jụọ ya ihe o mere n'abalị ahụ o nwere ka isi jụta ya atọ ka ị gbara ya nkịtị enwebeghị ka m si jụ ya because ọ bụrụ ya kpọọ m simlele or feel just dị na ihe o mere ma nzo ọnụ njaji yo is okay ọ dị mma mana ka m nye gị advice site n'ụlọ ọrụ Protect the Weak chọwa ụlọ chọwa ụlọ ọ bawala na mkparị n'ihi na ibi n'ụlọ nwanne nwaanyị gị ịghọtala chọwa ụlọ that is the first step ị ga-ete egodi mana ndị mmadụ ga-enye gị advice mana be rest assured that Protect the Weak International Foundation we are going to look into this matter. That man will call him to justice. You know na? Ọ dị mma. Ndewo. Ati say na the same pastor them they talk about Bible say man shall live with one wife alone. Why you leave your own if your own wife don't buy? And the same person that then they talk say if man wife die,
him get right to marry another wife. Now another person wife now you wan go marry, na be the question. Things dey happen o. Abeg more na leave una own opinion, because this our brother need advice. Anything we get to tell am, drop am for inside comment section and share the video as you can.